I have a message for Mampasman Norifte. I have a message for Mampasman Norifte. Biko, Kalao, metwaka na share button. Please share this video. Click on like and love. Click on like and love. Click on like and love. Mampasman Norifte. Share this video because now Ogan Devisi Kechku, I greet you, sir. I supposed to go make this broadcast since morning, but the time I draw. You want to go? There's no time, but I still have to squeeze out time because all the very, very important. Kem Palace of Justice, Jelnanke Mampasman, Jeyo Mampasman Mbagalo. Mbagalo ifo na yoye, Mwa wezu gamaro because amara maybe have, in fact, as in onye amaghị ebe onye anọghị ebe niri ozu ji ibe ozu ahụ osi n'ọkpa wee bobe. Go. He went there to apologize to him because of course you know most of the native doctors I will na side East area content creators hancha niile, if not all, they are all content creators. So more na actually content creators, all content ka ha na-create. Some of them na run monetize page. At the end of every month, Facebook akwụọ ụgwọ. Ichekwa na ọgụra mmadụ. Go. So many of those native doctors enwe na East here, they are content creators. Fọdụ n'ime ha enwe ọgwụ. Chakam. Yes. So, mmadụ surprise na ọ bụrụ na ife niile ahụ eji eme ebe ahụ adụghị real. Ọ bụrụ na ọ dị real, ha ka ọ gbasalụ. What I know is that Kenu Palace of Justice, they just say ya mgbaghalụ na ụdị na group ongu onye izi jelu outside Nigeria no gide ebe ahụ nọchi abata onwere mosh. There are so many people mere travel ruo ebe ahụ nọ ebe ahụ 15 years 20 years mesha bata na Nigeria ebe a. They made it here in Nigeria. There are so many people nọ n'obodo iwu more than 20 years. Ha emetụ nwo 5 million naira aka ha bata na Nigeria ebe a wulu millionaires. So I may not know the reason batalo iji wee je mewe apology, but where I am concerned is ebe Mampasman ukwu katala okwu wee sị na o nwekwara otu a na-akpọ Ezeugo na nke ahụ na ha ekwukwa nyakwuwe n'oge emechakwala. My brother, create no content unu na-ekreti. Okay, ma content unu na-ekreti eke hit ebido n'iti first na video ọmụ wee ke hit iyi ife ya n'ụwụ boom ọkụ esetu apụkọsịa ọnọhọ na Nigerian Nollywood ka a na-afụ ụdị ife a ọnọhọ na Nigerian Nollywood movies ka a na-afụ ụdị effect ya ahụ ọ na-eti na video. Create no content unu na-ekreti mana ịkpọ afa mụ ka i wee kpọ afa nke o wee wụrụ. My brother, unu ma ndị unu ya ada amara ọkpa ahụ unu na-amarụ n'ala. Unu na amarụ ndị unu na-amarụ ọkpa ahụ unu na-amarụ n'ala na ebe gị n'Oraifite na ebe nna Nnewi. Unu na-amarụ ndị unu na-amarụ ọkpa ahụ unu na-ada ama n'ala. Unu je mebe nkịrịka arenji niile unu na-eme mewe mechasị ya. Unu abịa na Facebook worie na-edisivugharị ndị mmadụ. Kenu Palace of Justice, I'm advising you. Even nye advice niile ahụ maka mgbe onye ebido. Put yourself together. Put yourself together. You are running a page that is giving you views. Why can't you work on your page? If your page is monetized, get the little money you can get from Facebook. 100,000 ahi jelu Mampasman nyelu n'Oraifite. When disgrace here on Facebook? Kerife 100,000 nyemelu. I'm asking you. Kerife 100,000 nyemelu. 100,000 ahụ ọ ma ya aka na akpa wori enye after disgracing you na Facebook. Gunu na-emeghu. Kedu ife na-emeghu ị na-agbagharịrị ahụ na-arịa. You are not the first person si Nigeria pụọ. It may have even nothing to do with your engagement na Facebook. You are not the first person. A lot of people je Europe, nọchi Europe 15 years mecha si Europe bata ofu African country nọ ebe a kpata ego. Somebody took a capital oil na Nnewi ya, may his soul rest in peace. Ime obodo n'obiri. I heard it no Nigeria. Si na Nigeria jebe Ghana,
si na Ghana jee ofu ebe, si ebe a jee Congo, si Congo jee kpagharịcha before wee bata na Nigeria. Ongu the first person jelu Senegal, bicha Senegal ifu ego. O nwere a lot of people je Senegal, bicha Senegal afu ego. Ha Senegal bata na Nigeria na ọ na main market Ọnịcha hia. Kpa ego ericha. Na akwụgharị ruo ndị nwa dibịa were ugwu na-esiri nri aja. Onye la-ahụcha ụlọ everyday data ome akọrọ m go na alụ site. My message do very simple. My message do very simple. Ọwụ na onye akpatalụ achọghị m ịma onye ọkpọrọ ife mma ahụ na ọkpọrọ Ezeugo. Ịghọtago ife mma ahụ na ọkpọrọ Ezeugo weta na Ezeugo nke m ọ na ọha Ezeugo nke m amaghị m oke onye jere m ka eke isi wee manụ ji ọta ga ibi na Thailand. Because as far as I'm concerned, now ọ bụrụ na video ọ na-refer to if actually no more ka ọ na-refer to egere nya from beginning to end now onye jem azọmta egere nya ife okwuru uwu na o nwekwara one guy a na-akpọ Ezeugo na nke a na ha ekwukwa. I heard it. Ịghọtago so amụọmụ I don't think na onwe n'ụbọchị mmegidoro video na Facebook akpọ mampasman afa because that magic ha na-eme ọmụ na-ekwukwara m generalize ha apart from Eke Hit and the likes of them ndị na-akpọ afa. Ịghọtago mana ọ bụrụ na video mmerụ or refer to if actually he was referring to me who video ahụ mmerụ about ndị nwa dibịa na ijetụ mmadụ na alụsị ọ na video ahụ ife mampasman no refer to if actually no ọmụmụ onye ọ na-agwa. Ịghọtago even dizi ekwu if actually no ọmụmụ ka ọ na-agwa. A lot of people tagged me to that video. A lot of people tagged him on that video. A lot of people tagged him on that video. Ịghọtago onwere Ezeugo ọzọ mfụla tag na that video if not more. A lot of people tagged him na that video because I'm na that video mmerụ about ndị nwa dibịa na ịtụ mmadụ na alụsị. I know it may not go down well, yet I was saying the truth. I know it may not go down well, yet I was saying the truth. Yes, I was saying the truth. Kelu ka nwa dibịa na-alụlụ ndị gaayị ọlụ ị na-agwọlụ ndị na-eje alụ gaayị because na ị na-agwọlụ ha ọgwụ ka ha wee je nata mmadụ ego ye. Ndị a jezie nata mmadụ ego ye onye otu ha rikwa ego ahụ ha je nata mmadụ ha ebutelu ihe ibulu alụsị tụọ onye ahụ. Which kind of alụsị is that? I am asking you. Mwe chukwa ajụjụ wesị kelee ọfọ unu bụ ife onye ọna na-ebu ọfọ si na oji ọfọ onye asị n'ọwa ka ji ọfọ onye asị n'ọwa ka ji ọfọ kelee ụdị ọfọ unu ji ife a ọfọ na-asọpọtụ ije nata mmadụ ife. Mwe gwa that he who goes to equity must go with clean hands. If a lot of people ji ama onwe ha ikpe today because na aka ha na-atụ mmadụ etu a nwere bụa ọyịnọ na-atụ back to you on the same allegation in a level against Unya, on the same complaint in a complaint about Mr. Okeke, also mmadụ 20 with similar complaint against you. How do you think you can get justice? If that is the video Melu Ojiwe, then I am saying it again. And I told our people that day, we gwafa ọbụrụ na mmadụ si n'oje tụrụ na alụsị wee send the alụwụ leta ahụ wee nwudeta leta ahụ n'aka. Imudeta that letter n'aka imudeta wee mezie video wee wepụta picture wee ka ife niile a na-akpọ jee kpọọ onye ahụ polisi wote ego nye ezigbo lọya tụọ nwa dibịa ahụ nga o jee nga ndị ọzọ amụrụ akọ mụ gwara gị ya. Yes, I interpreted ngo a section of constitution anyị ha na-ada ife ahụ do capable of send her to prison. Na-agwa gị iche na m aghọta ife m na-ekwu. Go to your lawyer friend or go to your legal counsel. Joye nyakọwarụ ife a na-akpọ trial by ordeal ọfụma nyakọwarụ gị ọfụma. A lot of them emetacha ife fa ya eji wee je nga, but not because we live in a lawless society. I live in a country where law doesn't work. Yes, people are more to do their right. That is the only thing. How you check Galifanti around ebe niile.
You got to go. That is the only reason that how you do when I gallivant around. Yeah? Can't you see a woman as the Jebu wayo? Ogu, Egwon umazi ogu, he weje pute wayo, hadizi pute waya, ebugar kwa hawaya, ha be pute sego to onye buje hawayo na alose. Eh? Ngba gente kan do anya. To gezente kan do anya, maka na ekwu odupo na mama ife na-ekwu. Onye nke kwuru okwu sịrị na ọwụ osimiri ọgbanje Ken tiri voice note we mba no ọha ezi ikuku jee ga-enu dete na ọfụma na ọnụ onye jere m na adụmana ife ọkpọrọ uwe Ezeugo ezugo ka ọ kpọrọ onye jere m azọ ntị ife ọkpọrọ uwe Ezeugo. Go and listen to that video again. If Okpolu uwe Ezeugo, or Ezeugo, if Okpolu uwe Ezeugo, I heard it very well. If Okpolu uwe Ezeugo, a lot of people tagged me to that video. Somebody even sent that video on my inbox. Somebody sent it in 2 days ago, if I'm not mistaken. I'll be yesterday, but all today also can well opportunity to play that video. You gotta go. So. That one sịrị na ọwụ osimiri ọgbanje sịrị na ọtụọ Ken na ụzọ alụsị nọ and nọ ka ya atụkwa Ken na alụsị again. Ịghọtago? Nọ ya atụkwa onye jere m azọmta biko nne ana m eme this program achọrọ nka mmadụ na-eji starting n'ife na-ekwu these people you don't need to address them directly before they can actually throw a word. There are so many messages ya de atọmenti ife ha nwa na practice. So automatically, you don't expect them to flow well with you. It is very simple. You got that? It is very simple. Yeah? On him on that video about it, on him on that video, the capable of it to be Simon. It was Madu Kuno to Ken knows Alose no, and not I to Ken again. Now more Alose, where's no Golo to all when you see. Say no, I won't get one on Osirana about Jebwedi. Ọgbọ wee gwọchasị ya ojedere n'etiti iro na moto re ha ya elu ebe ọ na Ken pụtara ọnwụọ na accident ọkwa ha ncha awụ alụsị atụkwuru Ken ya egbu ọkwa ịnụ ife nna gwa ọkwa ha ncha awụ alụsị atụrụ Ken ya egbu ye iche na ịtụ alụsị dị izi ị na-atụ mmadụ alụsị aka gị ọdọ ọcha onye aka ya adụghị ọcha ọ na-atụ mmadụ alụsị. Ife ụfọdụ na-eme ewe atụọ gị alụsị agwụrụ mkpotokwa ọgwụ wee sowu ewe weta ọgwụ eweta 10 naira were tụọ gị alụsị were 50,000 gwọrọ ọgwụ wee sowu iluzgatizie somewhere ọha ịghọtago ewere wee ti na alụsị gburu denu esetizi ọfisi n'isi ndebe ụnụ bikos na ya agba ha na mmadụ ya ada anwụ mmadụ ọ na-anwụ from within the last 10 years. Mmadụ one nwugo na my family. Ana m ajụrụ ajụjụ mmadụ one nwugo na my family. Onye oge ọnwụ eruru onye ahụ anwụọ. You don't need to go and put it in arụsị gburu onye a dọkpụju onye a arụsị gburu onye a dọkpụju onye a. Ya kpụkọrọ mmadụ niile ofu mkpọkọ ọnụ ka e wee mara nke a ofu onye nwụọ after 4-5 years which is enough for somebody iji wee nwụ na family ọzọ na that family again na ọnwụ na onwe ife pụtara. Yes, Nkagada, he said Ezeugo. You got to go. So, my message to you, brother, is that all ni ife nkulu ijwe kpọta m afa na video Ken. Or no even na-ekwu gbasara ụka and omena na ka ijwe kpọta m afa. You are joking. Eso mu na-eme that drama and the acting unu na-eme. Eso mu na-eme that drama. Ken wulu na ife omelu. Not genuine about ife omelu. He just made the greatest mistake of his time and he will regret later. Ọwụrụ na ife omelu na omelie na anya odudo na ọbụla acting na ọbụla na arrange. He just made the greatest mistake of his life. He just made the greatest mistake of his life. Onya ka nji agwa unu ekwusina ife unu amahụ na Facebook. Yes, ọ ka ikwu okwu ka o wee unu iji wee chase crowd. I've never done it before. Every single thing on Facebook is how I see things, is how I think about it. I'm not even being paid by anybody. Otherwise, let that person who is paying me come out openly and say that I am paying Ezeugo. Nobody. So,
What will I be apologizing for? Unu je meme all these videos unu na-eme sọsọ ka unu wee nweta engagement, sọsọ ka unu wee chase crowd, sọsọ ka unu wee mmabata na a controversial issue. You will state a position that doesn't represent what you believe in. Then tomorrow you will start apologizing here and there. You will start apologizing here and there. The greatest mistake, email, if this is not arranged, the greatest mistake you did can would to walk with your foot into that compound. Sini jeri ime offer Ezeugo. Onwe ife na ememe chini na buru mbiaba na nke. E bia chọgono. Gono ga m bịara ịchọ baby. Gono ga m bịara ịchọ baby. Efu na mbata baby ma na onwere akwa nkwa ịbịa. Ọ na onwere mmemme ịbịa. Because na ọwụ na onwere enyi nwoke bịara ịlụ nwaanyị n'ime baby meji maka na ọbegu mmedute ije nụ nwaanyị. Mmedute ọbịa nụ nwaanyị. Mana okwu na maka ịfụ ọnụ na apịta. Ihe afụ nnọba ekele ede. Mampasman, afụ nnọba ekele ede. Mbe ada ekwu ife na-ekwu etu onwe na nsifu ya ka m esikwu ya. Ada m eme act ya ka ndị mmadụ wee bịa watch ya video. If you don't want to watch my video, you go. Ada m eme ka m wee please you. Ada m eme ka m wee please you. Kelee bụ unu niile nwere ọfụ unu ya eji atụ mmadụ n'alụsị. Gwa kene m mmadụ n'ime ụlọ aka ede ọcha. Unu na-atụ mmadụ n'alụsị. Gwa kene m otu alụsị eji alụrụ ndị wayo ọrụ ka iji eji agbata ego eriri eri. I'm asking you, otu alụsị eji alụrụ ndị na-eji egwu wayo ọrụ, otu alụsị a ka a na-atụ onye niile ego mmadụ. How will it work? How will it work? Tell me how it's going to work. Tell me the wonders nwere ike ime ka ọ lụọ ọrụ. Otu alụsị ịtụrụ onye iji wee gwọrọ mmadụ ọgwụ n'afọ ya ka onye ahụ wee je bute wayo. Onye ahụ je bute wayo, egwurie wayo. Ịtụkwa onye gwuje wayo otu alụsị ahụ, otu alụsị na-asọpọtụ ohi ka a na-eji agba ụgwọ ohi. Ọ dị possible. Onye meghe ọsọ ụlọ oji ọfọ, obunye ọfọ, gụnụ ka ụnụ ghọtadoro ụba ya ọfọ. Iwukwa onye Igbo. Ka ebe ịghọta aba ya ọfọ. Ọ bụrụ na ọfọ ụfọdụ n'ime unu ji ndị otu ụfọdụ n'ime unu na-alụ dibịa. Ọ bụrụ na ọfọ unu ji do genuine. Ọfọ ahụ ya etiwu most of you very soon. I'm telling you, and you know what I'm saying. Unu je gwọkọsịcha nka ọgwụ ụnụ na-agwọ je bacha otu nzuzo. Je bacha alụsị niile ụnụ balụpụta. Ụnụ na-akpa ike. Ike ụnụ na-akpakwa owe ebe ụnụ na-akpa ike. Onye kpara ike niile akpacha ike niile ahụ pụwa apụ. Okpokọrọ ndị amị na ndị mobile police kpojusie ebe niile. Ọkwa nne eze ndị ntọ ụnụ ana-eze. Ọkwa nne eze ndị ntọ ụnụ ana-eze. Nne eze ndị ntọ kịta ụnụ ana-eze ndị ntọ. O nwere onye n'ime unu ife na-eme na South East ha? Nobody. Egwu na-atụ m na-atụ. Gụnụ mezighị iji wee dị different from ebe nọ. I'm asking you. Egwu na-atụ na-atụ m ife na aka ngụ mma. Aka dị ngụ mma. Aka ngụ mma because ife ụfọdụ n'ime unu na-eze abụrụ sọsọ egwu ndị ndụ. Kama na ọnụ nke ụnụ ya nọ wee nụ nke nwanne ka ọ ghara ịdụ ka ya sị. Ife ụfọdụ n'ime unu na-eze karịrị ndị ntọ. Apụwazie kpokọrọ ndị amị, kpokọrọ ndị polisi. Afọ m onye nke polisi lodugido magazin lodu onye 6 ka ọgụnụ kee ya buru wee so nwa dibịa. Lodugide lodu onye 6 etu a fie oye wee so nwa dibịa. Ya etu ọkwa nwa dibịa ya nọ n'ihu akwụkwọ na-asị mmadụ na ọ ya eme nke a, na ọ ya atụ arụsị, ịya atụ arụsị, ịya akpụ arụsị. Onye dịva mba kwila bata bịa tinye anọ m n'ihu kamera. Ịghọtago? So it is very simple. Ụnụ na Ken ha na-eme ndị awụ ndị na-ekwu ka ha kwuo wee gbala ego. Ọkwa m ekwu gị ife a mbụ, akọwagoro m ụlọ ife a mbụ. Ndị awụ ndị na-ekwu ka ha kwuo okwu nweta engagement ka ha wee gbala ego. Ha dị different from anyị nwa na-ekwu based on how we see things, based on our perception about issues. That is it. You want to go? So there is no way. If I see that thing in a different way, I may perhaps change my perception or my thinking against that thing. If I see something different and something convincing, because the first idea was conceived by me based on how I see things. Yes. Onwere onye
manipulated him. That information. I'm saying it the way I'm saying it. I'm saying it according to how I perceived it. Yes. You want to go? So na owulu na kem. Owulu na kem. So you gotta go. Yeah? So on that na-ekwu ka ha wee gbala ego ụdị ken ha a na-eme ekwugo m mbụsị ken ị na-enwe engagement onye na-achụghụ na Facebook ka isi eli nni onye ọwụna chọrọ ịchụghụ ọsọ ya eburu ụzọ destabilize your Facebook fans or your Facebook whatever. But as far as they can enwe views na Facebook, a lot of content creators also create with our content for 2 years. And we're able to do engagement in a way. You want to go? And we're able to do engagement in a way. Now, why must you people think that it is go on to check a major program? Oh, no controversy we pay grow. So your continuous thinking that no controversy grow to about you a lot of things that you are not supposed to say. Manisere na ịma ife na-emeghu ịmachi ife na-emeghu ife na-emeghu ụwụ na nke ọnwụ na ịfụrụ ọdụ ka ikwu ha ya traffic abata na page ihu ikwu ekwuche iwe for the reality of something say wee pụta. That is simple the problem. Onwere ife ị na-ekwu na ịmara ife na-emeghu. I'm telling you the truth. I'm telling you the truth. Some of you feel no controversy. Okwu Oka no mena na na-ekwu all content creators like you people maybe a complete or was your konamba. Yes, because my video with waja and other people, we were having an honest discussion. We were being real. We were deliberating on that matter. Yeah, we are being real. We are not faking anything. We are not building mountains where there is not supposed to be mountains. Until content creators who may trend on the controversy will jump on the matter. Will change they change the whole narrative of the Kogonamba or to say Kumwaya Nibe Nano. Go. Now I remember how we used to discuss then Kelechi TV, Moma, Waja, then educate Adubro this educate Adubro this complicated to condition just to educate. You want to go? Why if canary educate Guru Ezeugo and a lot of those people I know we were deliberating on that matter. Anokata, somebody like Annie Dons or one person, Abata, get the contribution, no matter against it. Nyaka Anokatalo, the content creator side, when he takes us to buy, yeah, we are buy upside down. We more better from nowhere. We get we are can for the name happen drama haneme, for the name happen comedy haneme, for the name happen content age we malaha, unyo na mabata into blogging. Kerifa na blog, okajikose, omajigalese, or how stand there, or how we for believe. No nka ahụ ma na ojuka go to oye kwuo ye ndị mmadụ amapụta bịa debe comment bịa share wa bịa gobi nya we for ya bịakwu. When you say something inconceivable by yourself, even if you apologize for the genuineness of your heart because you have realized that na if you could not bless you that na misunderstanding or you did not understand very well, even your apology will look so real. Or this fake apology, here and there.
if mmadụ kpacha anya me una wori na push unnecessary narrative out there. So my brother man pass man, stop calling my name. Stop calling my name. Aposinam afam. You want to go? Aposinam afam. You don't have any reason to be calling my name. Stop calling my name. I am not Ken, Palace of Justice. In case if you don't know, I am not Ken, Palace of Justice. Every single thing I have said, I said it myself. I expected you to come out and tell me, yes. But I'm a lot of people need okay, there's this sign of one kita. Onye seregu no nya jiofo ogwa kwokija. Onye seregu no nya jiofo ogwa kwokija. Kelu ko onye jiofo ogwa kwokija. Yesi we wo lo fa ahụ. We gworu mmadu ogwu. Ko oje gwo wayo bute ego. Ojezie gwo wayo bute ego. Onye wayo ọzọ bugari ega. Owolukwa the same case. Biakwa na the same ogwa kwọ. Ese no ngu jiofo. Ne ya atụ onye ri na arụsị ka arụsị je gbuo ya. Aka ọdọ ọcha eji ọfọ Igbo were arụ ana ịma ọ na onye ji ọfọ arụ ana n'ọfa ya etuwe ọ na ịma hụ na onye ji ọfọ arụ ana n'ọfọ ya etuwe ịghọtago ka ife m na-ekwu ọwa asị ọwụrụ na-asị gwazienu m na-asị ka ọnwụ ka m wee malụ by the way onye aka ya adịghị ọcha ọ na-ebu ọfọ respond to what I have said with fact. Thank God na Governor Soludo ewepụta n'alụ ụlọ aka because ọ chọpụtago na nke ụnụ na-adụ too much. Ife ụnụ na-alụ n'obodo adụ too much. Ka m gwa ya eziokwu. Ife ụnụ na-alụ n'obodo adụ too much. A lot of you nwere skeleton na your cupboard. Different places ụnụ nwere skeleton na your cupboard. Ejeghị ikwu okwu na nwapụta chakasịrị anya. Ejeghị na-achakasịrị anya. Ị ka nwụrụ guy. Man pass man, ị ka nwụrụ guy. Ị ma guy sef. Ị ma guy. Eji une akado mmadụ anya ma ekeghị ite une akado mmadụ anya ịmalụ na-ewu buru barabusa ahụ igolu jee gbaa ọsụ ma ohu ma ndị sekuriti ahụ ịkpọ kpọrọ ha jee gbaa ọsụ ma ohu ịmalụ ụzọ niile ahụ abụra kristi goro ndị mmadụ ada na-agba jee gbaa ya ebe ịwụ ga ebe ịkpọrọ akpọ ebe ịkara aka wuru dike ịnụ ụda egbe na-agba ịnụ ụda egbe isi aka nri na-agba isi aka ekpe na-agba ọsọ na Facebook ka ụnụ na-abịa achịnụ akagharị anya mana nne eze ndị ọjọọ na eze ndị ọjọọ nna agba ọsọ ị na-agba mana ọsọ na Facebook a ka ụnụ ya abịa na-achagharị anya. Thank God na Governor Soludo so na wepụtara ụnụ anya na nke ikpeazụ a. Yes, ife o gosiri gị na a lot of people are listening to what people are saying on Facebook. If you think, thank God no Okurie after I made that video, because when a sensible governor that will hear the video I made about Ife Gbasara Alusia, Yari take action. And this is just the beginning. Very soon, government will put eye ekurunya chetako na nkwu na that video. Na Alusi Okija, na ọwụrụ na ndị Okija achọghị iti anya, pay attention. Ọwụrụ na ndị Okija achọghị iti anya, pay attention. Sweep ndị niile infiltrate Alusi Okija ahụ, because massive ndị chọrọ believe in their traditional way of worship. I won't say they will not do it, but what I am saying is that na Alusi ahụ na-eme akpa afọ the great town of Okija. So na ndị Okija suppose iti anya chisisi ụmụ okorobịa ahụ na-enye Okija aja afa tụrụ arụrụ a na ha na-alụ ebe ahụ. Ọ tụrụ difficult mbife m kwuru wee kwuo na that video wee sị na Alusi Okija survival Chris Ngige
na o nwere anọta gọọmenti alụsị ha ya survive. Ọkwa m kwuru ekwu ote ha aka nji wee kwuo omeghe 1 week nji wee mechada vidio soro udo wee kwuo na very soon ọ bụrụ oke ite ka ị na-agwọ ị ya agwa gọọmenti na oke ite ka ị na-agwọ ị gwaghị ife oke ite ahụ na-eri gwaghị ife oke ite ahụ na-alụ ka e wee malụ ọ bụrụ na aja egbu edi ka ị na-agwọ ị ya akọwalụ dibịa ị ya akọwalụ gọọmenti ife aja egbu edi na-alụ gwa ndị dibịa ife eji aja egbu edi ahụ alụ ọ bụrụ na ọgwụ ịba ka ị na-enye ị gwaghị n'ọgwụ ịba ka ị na-enye ọ wụsị ije gbaa Jeremaya akwụkwọ na mmiri ihe nwụrụ NAFDAC nọmba unu enyeda anaghị NAFDAC nọmba ncha wele niile ọnụ na-ezu anyị wee mara na ncha nọdụ healthy for somebody use ya n'ahụ ya ọ na awele ahụ na ọ narị alụ ọrụ na ndị niile ji na-alụ ncha ahụ wee rụọ ahụ na ịpụta be ha kịta na ya fụcha duplex 104 unu agbada anaghị na aka ekpuchi ọnwa n'aka ọkwa na onwere ncha wela na Tony Ezenna n'aka ọkwa Ikenga onwere ncha wela ome ka nna ya na Nnewi Kletus Ibeto onwere ncha wela onwere ite ọdọba na arụ nye onye biri edite Chikasin kpọba ha akụkarịa ha Obi Kubana ncha ọhụrụ nyegasịrị ha ncha ha ji wee wụcha Kubana chief priest ọhụrụ nyere ha ncha ha ji wuo ahụ wee kpata ego taa a na-ekwu ọtọ ka ya asị achịkọnye ụmụazị na-aghọwu ha nke ruo okpuru ite na-esi ka gụnụ dodewe na arụ ojegolu ES350 a na-ele ego one owerie ọkwọnya ka ite anyeru ya ọkwọnya ka ite anyeru ya denụ ọ bụrụzie na ị nwere ụdị moto dị ka nke a vinteji bụ wee bata maọbụ nke a Zenko bụ wee bata ị mara na ite a ya ebi iru ya ha ka unu anọ andị n'ite a na ikpuru na-arịpụ na eyeru na St. Mary's gọwume na ụmụazị don't worry nwa obele oge agbara m ụnụ si unu ụdị ọsọ ahụ ndị mmadụ gbalụ mgbe ndị bakasị batara ya atakwa ọzọ n'ala Igbo ọkwa ife mkwuru mgbe ahụ because the greatest mistake ihe eme n'ụwa awụ imegide ife mefee ihe n'oke a sịrị na ana m aga n'oke aha azọ uji mana ụnụ na-esi na n'oke pụọ but in fact ụnụ na-achọzi ka alụ a na-emebe anyị aghụọ omenala ọ ife ụnụ na-achọzi unu nwezie so much pride impunity over nonsense don't worry ụdị ọsọ ahụ ndị mmadụ pụrụ mgbe ndị bakasị bịara ya atakakwa ọzọ n'ala Igbo oke n'ọsọ ngwere n'ọsọ oke n'ọsọ ngwere n'ọsọ because na alụ a na-emezi n'ala Igbo akịta all in the name of na na-arụ ọrụ mmiri na na-arụ ọrụ omenala na na-agwọ dibịa na na-eme ife ọ karịrị akarị gwuo ya ọdụ ka ekwuru okwu n'elu gwa m nwa dibịa niile ahụ na ha ebugharị chokoko moto gwa m ndị n'ime ha oke ite niile ha na-agwa ahụ ndị na-egwu wayo ka ha na-agwọ ya ha ncha na-atụkwu mmadụ na-alụsi o ha ịnọkọta inu ebe anyị kwuru na-abaghị uwu Chukwu ma Okonkwo n'iriri ego Mr. Samuel Ajụọgụ eto ụga na nna atụgụ na ọbanikolo nke a na nna atụgụ na blablabla nke a na nna atụgụ na blablabla nke a na-eme aka iji atụ mmadụ na-alụsị aka lụrụ unyi aka ya wakwuo na River Niger ya kpochapụ aka ya wakwuo na River Niger aya kpochapụ ọgwụ ọjọọ niile ụnụ na-agwọ n'ala Igbo nkata ya egbudo unu very soon nkata ya egbudo Commissioner for Culture and Tourism Anambra State aya akwa ụnụ ọkụ very soon Inspector General of Police Commissioner of Police Anambra State aya akwa ụnụ n'ọkụ very soon unless no na combat this crime a na-eme all in the name of na na-emego na unu ndu ọkpana na-ele ọkụ na aha mmanụ sị na awa maka ọkụ you can see the impunity unu na-abịazi na Facebook abịa threaten people anyhow ntụọwụ na arụsị onwe dibịa tụrụ na alụsị wee dee leta wee detalụ wolu that letter o detalụ wolu that video o melu maka ahụ na ife niile ahụ o kwuru maka ahụ na that video were eji ekuo ezigbota lọya ịmara lọya bịa ka anyị gwa gị tụọ ya nga ka o jee nga ka ndị ọzọ mụrụ akọ tụọ ya nga ọnọcha 6 years 10 years or 15 years n'ụlọ nga pụta anyị acha ya ọkụ because ofu nwa dibịa ejighị nga ndị ọzọ ahịa ele unu niile gosiri content creators pụtazie
untouchable na-achụrụ ego na Facebook na-achụrụ, enwe problem with that. Mana ma enyi ka ọ tụkọ Nollywood ka anọ, unu emezina ka ọ tụkọ reality, ka ọ tụkọ real, ma enyi ka ọ tụkọ ife ahụ ndị Nollywood na-eme. Unu anaghị akọrọ ego nke unu, a na-akọrọ o mampasma ịkpọrọ m afa ebe m akpọbụghị ịkpọrọ m afa ebe m akpọbụghị ịfụnụ ndị mkpọrọ afa ụfọdụ n'ime ha azahọ iwe kpọọ m ebe m akpọbụghị ife ọnụ ịjọsụ chọọ ka ị were ike udere ka enyowe gị iko ndị nsọ and ịma na enyo enyopụta ife ịma na enyo na-aya enyota ife dọkata asị na-eje tụrụ na arụsị ife goro ijekwenuza jezanụ yuzuo polisi chụọ ezigbota lọya nwa ife ọ na-ekpe nwa dibịa ahụ ejighị nga ma na ọmụ gwara gị ife ma onye tụrụ na arụsị ahụ ma nwa dibịa gwọrọ kọrọ ife ahụ ọ kọrọ deli leta ahụ weta ha ncha niile ewu oke n'ọsọ ngwere n'ọsọ bikos na ha ncha niile eluzugo the uprightness na nya ha eluzugo the keribe mma agbe ha eluzugo that cleanliness n'aka ha iji wee deliberate on such cases. Yes, ogbu mma ahụ ekwe ka ewere mma gaa ya n'azụ jee na-enye cases of na-atụrụ mmadụ na-alụsị ọdụ 100 kịta 92 n'ime ewu ndị na-egwu wayo 95 in fact 50 ndị na-egwu wayo 30 something wuru ndị zụrụ afịa ọgwụ ife niile iwu obodo niile dị against it. Ejideghị n'ụwa amaghị ikpe n'ụwa etu ọkwa ka anyị si maghị ikpe na mmụọ. Yes, ejideghị amaghị ikpe n'ụwa etu a ka anyị si wee maghị ikpe na mmụọ. Ndị dibịa ka na-eme nsọ ana, ndị dibịa ka na-eme the real ọdịnala Igbo na-eme nsọ ana, o nwere ife ha ji Facebook ife niile ha na-eme ha nọrọ na Facebook, o nwere ife fa na-abịa achọ na Facebook. Ndị ma ha iju eze adirect ha ga-ebe ha nọ. Yes, dibịa ọnwụ na-achọrọ Facebook publicity wụjọb ka a na-alụ, advert ka ọ na-eme. Yes, kee last ịfụrụ advert St. Louis Sugar efuga n'afịa ifụdada ebe a na-emerụ ịfụ Dangote akarịghị ime advert Dangote cement sef. Ịghọtago? So hapụnụ magic niile ahụ a na-eme. My happiness wụ na Soludo wake go up ọkwa ife okwuru na very soon ịmanụ nke ya na-agwọ ịbịa gba anyị ife ị na-eme anyị agbara ife ị na-eme ife ahụ ọ ife Soludo kwuru and that supportụrụ nya 100%. Very soon ịmanụ nke ya na-agwọ ịbịa gwa anyị ife ahụ ị na-agwọ. Unu niile nọ n'ala Igbo a na-agwọ oke ọgwụ niile ụrụ na-agwọ ala Igbo wee jọtọkọ njọ etu o si wee jọ unu meghe unu niile onwe onye n'ime nọ Lagos agwọ ọgwụ niile ụnụ na-agwọ ya n'ala Igbo a ọkọrọsọ ha Enugu, Anambra, Imo steeti, Abia steeti and Ebonyi steeti ebe ụnụ nọ were agwọ ọgwụ niile a yet a lot of ilo niile ọkụ 7 ya aga and nnagbuo maka iburu bara buso abụọ mụnwa na ọ na-akụsi isi na-agba ka nna ị na-agbakwa ka ị na maka ịma na ife nna eze na o nweta ahụ na ọya tapa ụdaji omego in the past. Yes, omego in the past. Onye ọwụ na wee fụ na ebe na ọnwụ gburu ala ji nweta ala ma jiri na ọya adọrị ya adọrị because o jere ime na mbụ mee bido na bishọp gọgọ so na ọnwụ gburu ala ya ji nweta ala ma jiri na ọya adọrị ya adọrị because onye ahụ kwuru na-emejela anya onye ahụ nye awụ batara a little bit of packaging n'ife unu na-eme n'ọnụ ụnụ wụzi ọmụta ọgba karịa ụfọdụ n'ime unu na-achọ ka unu mekarịa ya na-eme mistake nye nwa ka too smart mana ụnụ nwa na-amụrụ n'aka ụnụ ya ejekwa anya kụziere ụnụ ka o si wee ti pakejin nke ya wee du ka o si wee du maka unu na-emefe emefe. Ịghọtago? Unu na-emefe emefe ogo jigad agụwa ụnụ chọbazie ka unu go jigad ya unu ewee nyụọ ofe ife ya awụ unu nyụọ ọtụkụ unu emebisi ya n'ife niile emebisi ya. Ịghọtago? Okay,
ịghọtago. So ọ bụrụ mmụ onye ị na-emerụ ọghọm ka ị na-emerụ ya my brother mmụ nke ahụ Ezeugo ịghọtasịkwara ife ị na-eme ịghọtasịkwara ife ị na-eme ịghọtasịkwara ife ị na-eme ịghọtasịkwara ife ị na-eme ka m na-agba ịchọ igosi m na ọgwụ gị ahụ wuo gbagba n'ebe m bi na Lagos nwere ana dị n'ihu akpọwa 55 million gwọọrụ m ọgwụ ka landlọdụ ka onye nwe ana alesị nya 3 million. Yes, ka m wee maa na ikwuzi okwu agbafere m mmara ya bịa na Facebook mbataluo nke na-eghe ọfụma. That is the only thing ya eme mmeji wee bịa be etu aka erusi wee bịa ọhịa bịa yoga apology for what? I want you to dispute everything I said about ịtụ n'alụsị or everything I said about activities of ndị dibịa. Dispute one thing from ife m kwuru. Did I make any personal allegation against anyone dibịa? I did not make any personal allegation against anyone dibịa except no matter do na public domain. Then we will deliberate and discuss it. That is how I operate. I don't need to make ndị na-eme ụfọdụ alụkata ekote ofe ife a kwuo okwu ọ ndị na-achụ ego ọ ndị oji ego oji Facebook achụ ego ha chọọ sef ha agbaghị na nne ha nwụrụ anwụ ife ha chọrọ ụwụ trafiki ya ka ha na-achọ ọ chọọ gbaghị na nna ya pụtara so nwa mkpume si n'elu daa tiwuo ya ife ọ na-achụ uwe ego ọ pụtakwa nwanne echi oberekwa akwa gwa n'udo ife ahụ uwe ego ka fa na-achụ anyị mafa. I don't need to mention their names. Yeah? I don't need to mention their names. But anything kwuru unless no with somebody from somewhere convinced him otherwise, one day I can change my stand on that. Yes. You want to go? Unless no with somebody somewhere, Gladys Sonia, nne ana m ege ntị ọfụma o ntị echi hom and ọhọsọ mmụ ya anụ Ezeugo ahụ ndị ọzọ tagịrị m na ya anụ ya ịghọtago ọhọsọ mmụ wuo onye n'ụlọ Ezeugo ahụ jekwa play garịa that video again ịghọtago jekwa neregharịa that video again mana whether in ọkpọrọ afa m or n'ọkpọ ha afa m meseji a na-enye ọdụ bad. Okay, whether n'ọkpọrọ afa m or let's agree that n'ọkpọ ha afa m if a na-ekwu ọdụ bad ọ bụla eziokwu ka m na-ekwu. Am I not saying the truth? Ụnụ na-atụ alụsị ịtụrụ onye a na-alụsị 100 ịtụrụ onye a na-alụsị 70 ịtụrụ onye a na-alụsị 1000 mana ịpụwa ịkpọrọ polisi ya elodu magazin lodu onye 10 ndị na-eso obi kubana aha da elodu ụdị magazin ahụ ịghọtago ndị na-eso obi kubana ha even in fact wepụ polisi mfụlụ so gọvanọ or president anywhere lodu ụdị magazin a na-agwa ya elodu gidoro elodu onye 10 ka ọ 7 nke elodu ya were ife fio ya wee buru ya wee so nwa dibịa na-atụ mmadụ na alụsị ka alụsị ejewe ọgụ alụsị ya wuo gbuo ọdọkpuru ozu bụla alụsị dọị na moto ohu bụla alụsị dọị na moto ohu bụla alụsị dọị na moto ohu ụmụazị ya na-atọ ntọ nweta ahụ gwa ha na alụsị dọ na moto na onye ọ na-emeghelu moto a na ife ọfụrụ ya nwere ka ha were isi egbe kụwasịcha ya isi ha ya akụgido gị isi egbe n'isi ọdịrị ụbọchị ndebe ụlọ ya eweta ego. Olu na-amaja ndị ụlọ na-amaja anyway Ken Nwokpuru nwere ike ọ bụrụ engagement ya ka ọ na-achọ ịghọtago Ken nwere ike ọ bụrụ engagement ka ọ na-achọ because na owuruzi ife mma afụ na Facebook a sị na m afụchago onwere ife ma ya afụ na Facebook a onwere ife ma ya afụ na Facebook a because na ọ bụrụ na na-ekeghị iti na JPAC nwere ike ime ife mere mechaa ewee na-agwa m na ife awụ paid advert maka paid advert ka ọwụ o wee wuru na ife awụ paid advert kere ife aya ya afụzi ọwụ na-ejesi ekpuru a na yọ mgbaghalụ ekwu okwu wee sị na enwekwara nke na ha ekwu okwu a na-akpọ Ezeugo ọga
ịyafụ nnọọ ọba ekele ede ịyafụ nnọọ ọba ekele ede kedu ife a na-ebutere mbe gị like kedu ife m na-abịa kedu ife a na-ebutere mbe gị ịbịa ana m abịa ihe ọgwụ mgbaghalụ na ụdị na ife a na-ekwu n'ọhịa oke ite a ụnụ na-agwọ ndị dibịa na-atụ ndị mmadụ na-alụsị oke ite ụnụ na-agwọ onye na-azụ afịa na China ka ụnụ na-agwọrọ oke ite ọka ka onye China ya na ya na-azụ afịa ghara ịdazi anaghị ego afịa olesịrị ya 1 2 ọka ka kaptịn ya na ụgbọ ya ebu afịa bata wee bugide afịa wee bute na sitting room be importer. The answer is no. Ọka ndị ya eme off-road ngwa afịa ejenti ya agba ka ha ghara ị na-ego. The answer is no. So it is very clear na ọ bụrụ ndị na-azụ afịa mostly ka ụnụ na-agwọrọ ọgwụ a na ndị ụnụ na-agwọrọ ọgwụ awụ ụmụazị na-egwu wayo ụmụazị na-atụ ọrụ onwekwa ife gbasara ndị ife onye na-alụ ife onye manya maria because na ịmọ nke m na-alụ mana ife m na-agwa gị ụwụ kelu justification onye na-anyụ ahụrụ na public ya eji asị na onye nyụrụ ahụrụ na public a na-egbebi n'eluigwe ya agbawue ịmụ ha na-egbebi n'eluigwe ya ebu ụzọ gbawuo ngụnwa kedu ụdị moto ịghọtago ọ na-awụ problem okem ọ na-awụ problem okem ka m na-ajụ ọwụ ken wụ the first person jere ọrụ oyiwo jecha ọrụ oyiwo obuhe ego niile dị n'obodo jere wee bata ngwa na anyị nwa nọ ha hụ African country nwe ka ịpụtanụ na Banana Island ịfụ sọplọt mgbara ebe ahụ ịpụta na Ikoyi ụlọ nwee na Ikoyi ruru 100 ịbatazie na Nnewi ana mgbara agbalụ 300 ebe ọ na ken nwere ife na-eme ebe ọ na ken nwere ife na-eme ka m wee ghọta m because aghọtahụ m ife na-eme ken ife a kedu ife na-eme ya ọ n'imere something do against legal authority ha mee arrest what you need to do is to amend your ways. Oh ma Facebook a iji wee melu karịa ahụ Facebook a Chinonso unu ewere iwe ịghọtago so anyị nwa kelee ebe plọt anyị agbachisichana plọt na Banana Island nke ọzọ enwere nke ọzọ ọdụ 2 nwere another one ịghọtago ife niile nwere ike wụ kọntentị ka a na-ekreti ije na kọntentị a na-ekreti kpọrọ mmụnwa wee Ezeugo n'afọrọ nke aka na-ekwu okwu ọga una he who you cannot go to equity with dirty hands. He who goes to equity must go with clean hands. Yes. Ihe ji ofu mma iji egbu were ya ezoba ọdụrụ possible. Ihe ji ofu mma iji egbu were otu mma asịrị iji ya azọ ndụ. Yes. Onye polisi ya eji egbe okay. Onye polisi ya eji egbe ebe ilie worie na protect na defend civilians afari n'aka o wolu ha egbe ahụ jụọ ohi o lose ground o lose ofe ahụ oji wee were egbe ahụ wee na-defend the life of the mmadụ because no saw you go that egbe worie wee mee ife ọjọọ ọdụrụ possible ọwụ na ife ụnụ saịnụ n'ụwụ ọcha achasị bute lụwazie na ihe bugazie na aka alụsị ụnụ si na ụnụ na-atụ ndị mmadụ wesara atụ alụsị agwọrọ ọgwụ ịnụge na ọtụgo ken na alụsị 4 nwaanyị iji atụ ya na 4 ịha atụ ya na 1 ana m ajụ gị ajụjụ kedu ife ihe ejijetụ mmadụ na alụsị 4 sikwa na ya atụkwa ya na another 5 ọwụrụ alụsị 9 tụọ onye ahụ na otu ka otu ahụ jewe ọrụ ife chọrọ justice
unless na mmewu ka ị chọrọ imewu mmadụ, because atụgido na alụsị atụ na 9 tụọ na 10 ọ hụrụ nanụ ọkụka ka ị chọrọ iji ewe gba mmadụ. Yes, and I don't think na alụsị aka ekwu ọtọ ya like ije gba ọkụka, because ọ ya enyochasịcha alụsị ya enyochasịcha obigo mmanụ na obigo ụdọ ọcha mmanụ no justice ka ị na-achọ. Ọrụ ndị Nigerian movie ha atịwe ha egosighị ebe eji akwa black kechie alụsị anya ọ ya dozi afụ ụzọ. Yes, ọ bụrụ na ife ahụ dore ma a na ụfọdụ ndị nwa dibịa na-eme. Yes, if the reason of going to alụsị is to go and seek justice and not to use it to intimidate and not to use it wee mesie mmadụ ike, kedu ihe ị ga-eji wee tụgido mmadụ onye ezughị ohi, onye egbughị nwa ya, onye enweghị ife o mere n'okwuru okwu n'ọnụ maka ahụ? One alụsị is enough to go and seek for justice. Abịa ya egbu onye ahụ egbu maka ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe, etu a ka esi eme na mmụọ. Yes, alụsị ahụ agha egbu onye ahụ egbu na onye ahụ kwuru okwu na ife onye emewu na ọ ya adọ onye ahụ aka na ntị na ọ bụrụ na ntu esi wee kọwala anyị alụsị si alụ ọrụ, ife ọ ya adọ onye ahụ aka na ntị dọọ ya aka n'ọnụ na ọ ya nwe ụbọchị ọzọ ọ malụkwa ite, bikos na okwuteghị ife ya egbu ya. O nwere ife mmadụ ya ekwugịta sị na onye ekwute n'ife ya egbu ya. Ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe, ka esi eme na mmụọ. Yes, egere m ntị ebe mmiri ewu ilo kọwalụ etu alụsị si eji ọgụ na atụ alụsị. Wee were ajụjụ a wee jee jụọ somebody na-emekwa ife omenala, onye a wee sị m n'eziokwu na alụsị pụọ na alụsị a na-atụ ọrịa na ọ narị egbu oge, bikos nọọ ya akpagharịgido jee ma na alụsị bụ unu, jee ma nọọ ya eje na alụsị bụ unu jee chi ishi, jee na alụsị be ndị ikwu nnewu jee chi ishi, jee n'ebe dị otu a, jee ebe dị otu a kpagharịgidoli na o nwere ebe o nwere ike iruo ọfụrụ na arụsị n'ebe ha siri ike na arụsị ahụ ya ekwe ka ọ gaa. Arụsị ahụ nwere ike wee defensive wife, ịghọtago, o withdraw. A lot of things that involve ife na-eme na mmụọ karịrị ife na-eme n'ife. Ife na-eme na mmụọ karịrị ife na-eme n'ife. Alụsị ahụ wee marụta anụ na ngụ nwa na-seek for this justice. He deserve that justice. He deserve that justice. Alụsị ahụ ya amagodu na he deserve justice ahụ ị na-seek for. Onye agbata na a lot of people ịtụrụ na alụsị anwụghọ ije tụ genuinely na alụsị anwụghọ, because alụsị ahụ chọọ ibido ọrụ o bido na go maka ịdụ times 100 guilty. Ịghọtago, what we are doing is self-righteousness. Onye na-eche onwe ya akwụkwọ ọpasị ya nya ka many people ha agbala akwụkwọ na court ji wee lose that case. Before jekwa akwụkwọ na court o believe not right, o believe not right until ndị ma iwu obodo, until ndị mma constitution wee bata wee kọwarịa ya alụ ya ya agwa daba n'ihu I dare your back. Ọkwọdị ego ka ihe enye shemba na-emerụ eje kọpịrị from anatuelu ọnwụmụ ya kwụ ụgwọ ọhọzi ego ọ natalụ na legal dues ka ọ ga-eji akwụ ụgwọ ọnwụmụ ya kwụ. So the moment unu jeopardize akwụkwọ eji alụ ọrụ, you can barely see nwa dibịa. Ha anụghọtara na Facebook enwe eziokwu nwa dibịa ya afọ aka kwụ etu asọ Igbo n'ịda ịrụ ọrụ wayo, ịrụ ọrụ nwe ka o si wedo akaụntị nkụ and ha anọghọ na Facebook. Ọ ga-amadị go back in online now. Ọ go back. Okay, I'll go back. Here, send the request again. Or drop a comment. Come go back. You gotta go. Yeah? Go to such Peter. I greet you. Yeah? So, can you justification? Yeah? People all fuck. Yeah? Dalo, Obi Big Apple. People all fuck. The man people all fuck. Ọfọ na-asa aka onye lụrụ unyi
a lot of phone are so ishana kon ipụta iburu ọfọ n'aka sị na ị na-atụ onye zuru ohi mana ọkwọ ngụ ụgbọ ile onye jekwasị ohi ọgwụ kedu ka ọfa ahụ esi wee rụọ ọrụ nkịrịka ọgwụ ọ bụrụ na ofu nwa dibịa kọnfam wee mmadụ sị na ọkụ ịnụrụ ife okwu ịtụrụ nne keke ka ịtụrụ na alụsị fọ sịdị ka ya atụkwue na ọmara ike abata ete na ya atụ n'ebe dị otu a ị ka kpọrọ ụmụ alụsị 5 or 6 ị ya atụ wee bucha wee sị na ya agwọrọ ya ji egbu edi na ji egbu edi wee gbowe gwụchasịa ya iburu ya jedebe ya n'etiti iro na moto rịha ya enu onwe asidenti nwụọ ọ kwefuru ya so ị trọstụzi alụsị niile ahụ ịtụrụ ya nji wee gwa gị na ha ma na ha alakizili the uprightness ịtụ mmadụ alụsị. Yes, ha alakizili the decency and the uprightness ịkwụrụ ọtọ wụlụ ọfọ kwuo okwu ife ahụ bịa na mmezu. They have all lost it. So ife a na-emezi iwu ha bịazie mee initial gara magic ahụ nụfụrụ anya esizie n'azụ chụrụ aja gwọrọ ọgwụ so onye ahụ na-eyuzu ma physical means na-achụ ụzọ a ga-esi wee mee something ka i wee sị na-alụsị ya ife na-alụ ọrụ. ọkwa anyị mara couldn't have guessed. Ogamadi go back. Though send the question out anyway. Couldn't have guessed. Or is it the program? But that also. Yeah. Kelu konye na gomma to liense. Ye figure pe salon. Na Mr. Konko Goriense. But this is the same thing all the guilty of every minute, every now and then. Keki yesi biba. Yes. Ki yesi we biba wu ba e kpota onya ba. Na igi iyi adụghọ mma ọhọrị onye gọrọ iyi na onye agọghị iyi nọ nwanne ị na-agụ iyi onye a na-agụ iyi tonu gọdebe na iyi na ọdụghọ mma ịdatụwa onwere onye ya amụ ikpe because ha na-apụtụ guilty of the same thing. Etu a ka esi ekpe ikpe ndị wayo. I saw it nwa dibịa sịrị na onye awụ aka ji ọfọ obodo obichasịrị obodo dozi onye igwe Kelafa this guy kpatara ezigbo ego be outside Nigeria. Obodo dụka Ọkịja ka onye sịrị na ọnya ji ngwa isi edo Nnewi pụta na Nnewi dị nọrọ na Facebook kwuo ụfọdụ ife nwe ka o si wedo ka Nnewi gbọọ ya gwe nwoke na esi anyị abụọ eme ụdị ife ahụ. Yes, gosi ime ha na Nnewi meta ha nzukọ na Nnewi akpụkpọ mitin ozugbo ịbịa Nnewi bịa na-anyụ na nsị egwu atụ ya ka ndị Ọkịja mechiri ọnụ ana ọ na Ọkịja bụ unu na-eme alụ unu mechisi ọnụ ana ọ na Ọkịja bụ unu na-eme alụ kwuo alụ ọgụbaki na online. Yeah, Ezeugo. Okay, so my brother. My name is Amadi Kobak. I'm calling from Nova Scotia, Canada. Thank you for having me, Ezeugo. Yes, you, my brother, you're making a hell of point. I'm very disappointed with our people. That ihe na-agụ ndị be anyị wee igbu mmadụ. I don't know why. Other countries na-agafe with science and technology na-eme some good things with their people and motivating and doing a lot of innovations. Here at 2025, these native doctors na-amaghị ahead still backwards na-akọ ịtụ mmadụ na arụsị. Arụsị cannot bring any civilization for us. Oegbu mmadụ ka ọ ga-ewebatara anyị. It's very shameful and disgraceful when you listen to them and they listen to their madness and utterances they bring to our region. Ihe ọjọọ ka ha na-ewebata be anyị, enwere ihe ọma ha ga-ewebata. Igbu mmadụ wee ihe na-agụ ha mgbe ọbụla. Akpụ ha anaghị iyi mmadụ anwụọ maka nke ị na-akpọ Buhari na nke ị na-akpọ ke president anyị Tinubu enwụọna ha amachaghị ihe. Enwere ihe dị ka arụsị, just ignore that trash ha na-akụ.
because na ma ọ wụrụ na arụsị dị ire mmadụ niile nọ n'ụwa agwụgo, everybody will be anwụchana.